otu nchekwa na moto ngake. Nwanyị ọka majiri Chineke nwanyị ọka. Chimaka na papa ude egbe kini ke egbe nke shi. Nwanyị ọka enwela ma nwụọ. Ndị otu isko. Otu te na ma wutugo. Otu nchagbutugo na otu nchagbutugo. Akwụkwọ ime. Nwanyị ọka ee. Nwanyị ọka. Imemen apa kok pego mo fanya ko mapa. Mpa ya akpa m. Mbe. Ebe kasi pas. Tani nganyem. Okay. Ngwa. Ngakwa akpa nji. Ama butu ibe no. Okay, ngwa. Ko moto ni ya. Awon ke nje ta gbogbo re. Nwanyị ọka. Chineke nwanyị ọka bịa. Ara kwa ngi. Ndị nchekwa mama m ebe ihe nweta ọrụ gị na mama m si ebe ihe ijisala ka idifụ m n'ọnwa. Ebe ihe nwetagwo n'ọnwa. Imali agwo green di ibe o ya tabu. Ndị otu mụtara m. Ya buju kwa. Chele di nwa yo ya buju apa. Aka ku mani gbaju apa dan na Oke, otu m chara ezi ngara. Egbola m ole. Memen, they don't wear rest in peace. And just one no to like after work condolence. Nwanyọka, biko. Nwanyọka. Biko. Tesi gbuo m nga. Nwanyọka la mgburu m. Ka m gburu m na m ga-enweta ọrụ na la gburu m.